our brother Akacham Ifeanyi Ubando, my last day as a Christian. Nye condition or a Jewish get back. No. Also no condition and call ya undo kamiti ha. Uchigata back again. No. Now una he meet you up that condition. The man no business centers came a pesere and not church. Now, the condition onyelu. Also na condition onyelu wona ye collapse the whole denomination of churches yenwelu into one. The whole denomination of churches yenwelu into one. Like say that name will one Roman Catholic, the whole churches name a Pentecostal, Anglican, Hanchani collapse into Roman Catholic, Uruziofu, or ne collapse into Anglican. Sorry. Or ne collapse into one denomination. Only one. Na yemwetu. Na ewopia. Na okashago fayena. Na ya kazi. Na oge ha meli fa. Owe malo. Na oho business centers. Keme pesere. Wetu neche mwese. Is that so? Ife mkululi woda na amuchale mba mweje wohi. Ala mocha ngwa mweje woyi. After all, onye ona kacharota nwere reason o ji wee kacha. E wata go. Nwanna nwoke mawa condition. Fo ji wee mawa condition nwuna. Unless na okabalo. Mkpụrụ obi niile ka n'aka ya eje ire ọkụ mmụọ. Number one. Number two. Because na ọ hazi aka. Ife a na-emezi enwere isi n'ụlọ ụka. E wata go. Ebube dị n'ụlọ ụka apụgo. Nya akacha m obuje ebube niile dị n'ụlọ ụka wee pụọ. Mana o nwere ofe ife nchọrọ ka m gwa ụnụ. Gbagodoro m touch na this video. Na these pictures m na-egosi gị. Nke a wo end of 100 days crusade emelu na Ngokpala. That 3 days program ndị Zion mee na Ngokpala. Gbagodoro touch na crowd a ka ọnụ ma anọ na ya afọ akacha m. Unaflaka mmadụ gwam akachamu n'ime crowd a. Onye ọnwụ na gosi nwuru m akachamu n'ime crowd a mmenye onye 1 million. Second one, wolo adoration of Fada Mbaka. Nekena ya na crowd ahụ na ebe ahụ ka igosi m akachamu. Efu mụ akachamu n'ime crowd a enye ngụ 1 million. Nke ọzọ wushilo ndị winners gosi m akacha m n'ime that crowd na ebe a gosi nwa m akacha m de nye ngụ 1 million. The last but not the least wolo not the last anyway nke ndị choosing gosi m akacha m na this agaghị m agba aka na ndị choosing congregation gosi m akacha m de igosi nne m akacha m de ma enyegwu 1 million. Last but not the least, wulu ebube monso n'uke ebe enu. Gosi m akacha m de. Gosi m akacha m na crowd anọ here. Enye ngụ 1 million. What does it show? Na nkwo Nnewi amahọ na ofu onye abịa afịa. Na that thing na imelu by going to give back or hand over that word to him. Wo ka we fulfill with that part of this scripture. Ehotana? And we have fulfilled that. And I will for no one happy. Nambola do her. So now, with the other 1 or 2 na kachamo te na kachalo. Akachalo mona since 2 years ago. Akacham since 3 years ago. Go no na neme. Ke na kachalo. Na millions of people are there. Meanwhile, I just use this few congregations. The winners. The Mountain of Fire, the Deeper Life, the Assemblies of God, the Catholic, the Anglican parishes all over. Nkob du Mejeha, nke Jeremiah Omoto Fufeya, boye ha kanko every Sunday beni neju. Onye udo mane haziaka. Nkwo Nnewi amahọ na ofu onye abịa afịa. Kangwazi ego. Condition gono akazina. There is no way the whole denomination Yejidu collapse into one. It's not possible. All business center, now business center. I want to take a business center. I na ria pachanya. Mwajipute ego
my na business center. Yes. Louis Onugbe no kpata Ozuora. Wonyalu St. Louis single-handedly wori enye ndị Catholic. Na currently kita on alone the Catholic a very big school. I think no nume zago ko gonodo. Okpata Ozuora. E what go. And I'm na many of ndị fada niile echiri from Uruguay on a take care of them to a certain percentage. Ngonwa kachara ka hemma. E kanye nwa kacha ngonwa kachara ka hemma. Ndị ka n'aka ị ka nwere ndị du n'ike na ebube ka n'aka. Ndị ji ebu jide mfọ. Akazina. Anyị nwere ife niile anyị ka chọrọ. Ife niile eji agwa anụ ka nọ n'ụlọ ụka anyị nwere ha. Aya na luzu webo ha mgbe anyị luzuchala ha ya wee malụ maka kịta. Anyị nwee dara ya sego kaba ahụ for your own good. Mana ikpere isi mpise na ya akazi. Akazi ya. Ihe jegodo reconcile ya unu alụsị niile nọ n'ala Igbo ha ncha niile collapse na ofu. Ọkwa ijekwu nke a ọgba unu oji 10,000 agba afa. Kenya asị unu oji 20,000 agba afa. Nke ni asị unu oji iva. Nke asị unu ụbọchị eke ka o ji eje mmiri. Nke ni asị unu ụbọchị oyo ka o ji eje mmiri. Nke ọzọ asị unu ụbọchị afọ ka o ji eje mmiri. Nke agwa unu ya alụrụ ọrụ ndị shiru. Nke asị na ndụdụ ọgba afa sị ndụ adụkwọ. Nke asị na ndụdụ ijeda nke ni ọsị na ndụ adụghọ. Reconcile godunu afọ alụsị niile a into one. Ọ dịrọ possible now. Ọ dịrọ possible. Nke ni iwu mmiri enwe ire ọkara akwa eze nwaanyị sọbarị. Ịghọtago. Nke ni wolo different afọ alụsị. Kere afa nke kere afa this man nke Nnewi ya adọcha. Mmụọ mmiri asị ụnọ eze nwaanyị ebe edu ka ọ kpọrọ onwe. Reconcile godu na ife niile into one. Reconcile ya into one. Ka anyị wedo show na ndị nke ahụ business centers. Ka anyị wedo danụ show na ndị nke ahụ business centers. Ọkwụ ka wego ka ha na-akpa. Mana before you could go to Agbanano na roundabout. Before you could go to Agbanano na roundabout n'ihu DCC. Wee je gba mkpọnana iji wee zie mmụọ ozi ka mmụọ niile nọ na Nnewi iji wee kpote mmụọ niile nọ na Nnewi ka ha jewe ife. Igolu nsi egbe igolu nya ekwuru onye mkpọnana ụgwọ ọbịa sugide sụọ 24 mkpọnana gota nkwụ ọkụ igota nkwụ ọkụ expend ego one wee kpanie mmụọ a. Onwezi onye nyere ego n'ụlọ ụka wee kpanie mmụọ ma onye kwụrụ tait ya ma onye golo olive oil ma onye golo holy water isiwe ọnwụ na ego ka a na-akpa n'ụlọ ụka. Mana every single exercise undertaking ka inyeshigo nni ihe eri ego ka ịchịkwa mmụọ ndị ikwu nne ihe eri ego ka agbaghago ihe eri ego ka ịgba afa ihe eri ego. Kedu ife dị ife ahụ? Kedu ụdị ọrụ dị ife ahụ a na-alụ ihe eri ego? Ụfọdụ asị ugote ọkụkọ ka eje mmiri ka eje mmiri ka eje nye ndị otu ife a ndị otu ka a chụọ aja nke a chụọ aja nka. Kelu nke ọwụha ego ka eji eme kpọrọ ngwa na ọbụla ego ka eji eme. So is a case of na mmadụ chuzu A na mmadụ chuzu B. And they believe na onye chuzu A enwe reason o ji chuzu A. Onye chuzu B ma reason o ji wee chuzu B. Ịghọtago? I mean onye chuzu A ma reason o ji chuzu A. Onye chuzu B ma reason o ji wee chuzu B. Mana ọgwụ maka ife niile a na-akọ. Ọ na-akọ tu ọnụ nwa ka na-eri spend n'ego mụọ na ahụ. Ọnụ ka na-spend n'ego mụọ na ahụ. Ọnụ ka na-spend ego mụọ. Because na ife niile ahụ efụlụ iri spend ego niile ahụ bifo iwe zipụ mmụọ ahụ ozi. Mmụọ nsị egbe ọkụ mmadụ nwere ike isekpuru ana na bed be. Kpee ekpere ekpechasịcha ekpere gụọ n'afọ na abịa ejewara ebe ọ na-eje olili nwankọbọ. Ụfọdụ na-eje ụka from January to December. Ịpịka ego onyinye niile onye n'ụlọ ụka ọhelu 5,000 ọhelu 5,000 yet ụdị ndị ahụ ha na-aka enwe testimony. Ụdị ndị ahụ ha na-aka enwe testimony. Ụdị ndị ahụ ha ka ọ ya wụ oge ọhụrụ na-ebe na testimony time afọ ya abịa testimony time afọ ya abịa oge onyinye ruo owo 200 naira jeti ofuru ya ife ofu onye ife gwadanụ unu okwu mmụọ ihe eji fụta ata
ma ọ na ịchọrọ ije na edo Nnewi n'ike ije kpesara ife ihe do 200 naira ka ihe ejije ebe a onye na-efe edo ya kwụ ọnụ gbanụ m nọ n'ugwu na alụsị na unu okwu ihe eje ị ghara ijigodo nkwụ ọkụ ihe egota na opekata mpe 3000 or 4000 gbalụ m bụ oji one na opekata mpe ego one ikekwa igonu nzugolo edo kokọrọ ụmụ ife na iri ha ga-eri rie 10,000 mana o nwere onye na-eje ụka ị na-eyi ojisupo 10,000 nye onyinye ọma na-ejesi ike ha narị anọ n'ihu oche ebido abụ ha narị ebuzo ada under anointing ndị ahụ ịfụrụ ha narị ebuzo anọ ada under anointing ha na-atụ so punch anụ n'ụka so ofuru owu mosh mana ebe ahụ ijere uwe bụ ebe ọ wụ the main business ka a na-eme so ịgba atọchị na this congregation niile a ngosi gị ebe a crowd a ndị mmadụ ịfụrụ ebe ịfụ na onweredo onye mana ịpụrụ ịghọtana so ka onye nwa ichebe dubeghị dịka ị bara n'ụzọ ọgbụgba ndụ ọfụ n'afa na nwa na mmụọ nsọ amen.